Our letter for today is A. A. This A is the first alphabet in ABCD Igbo. A. A. A dịka aka. Aka, that is your hand. Aka, your hand. Akpa. Akpa, that's bag. Aka, hand. Nye m aka gị, give me your hand. Aka, aka. Nye m aka gị, give me your hand. Akpa, akpa. Akpa. Nye m akpa mụ, give me my bag. Nye m akpa mụ, give me my bag. Aka, akpa. Anya, anya, eyes. Anya, anya. Nee anya m, see my eyes. Nee anya m, see my eyes. Like, share, and follow for more.